ọ bụrụ na nwoke gwa gị na nwaanyị amegheli ọnụ akụchie nye ntị na okwu nwaanyị abụrụ ife na ịma yi trauza na ịma nna asị ya okwu o iwe mesịa wee nụba the man ọbata kuchie gị ntị bata sị na ịma yi trauza bata sị na ịma nsị ya okwu bata onwere ihe o ji okwu gị wee mee ọ mmadụ melu gị ka ọ gị mere onwe gị like ọ mmadụ melu gị ka ọ gị mere onwe gị so obvious na ọ gị mere onwe gị ahụ ya tago so onwe ife ifo na that marriage tabala onwe gị afụfụ dị ọlụ njọ gị with smooth heart with love o yes with love na complain ihe ọbụla ị na-afụ kịta with this guy ị ga-afịa double. That is one thing ụfọdụ ụmụ nwaanyị a na-eme ọ bụrụ mistake ife ọbụla ifo na relationship adịrọ gị okay with like iduru okay with ị ga-afụ ife afụ double ma ịbanye na marriage. Nwoke ọbụla gbara ọlụ ga-enye gị half mgbe unu ka na-akwụ nwaanyị ọbụla gbara ọlụ ga-enye gị half mgbe unu ka na-akwụ ọ bụrụ na ọ batazịa onye gị full ọ bụkwa na ọ nụbazịa gị onye gị full. This is the fact. So nne ihe a niile ị na-akọ kịta odo mụ na gị na-aba anya na red flag ka ọ bụ ọ bụrụ na iteki nwụrụ half na relationship do ready to take full na marriage abụghị ghọtago and ndị be ha na-asị gidibe etu akwa ka ha ga-esi na-ayọkwa gidibe ọ bụ na nyọ na abụọ kafa na-ayọ gị kịta anụnwa ụlọ ka na-akwụ ha ga-ebidozi na-ayọ gị like 4 times ma ọ bụrụ na gịnị mee nobody's guy. Kedu n'elu kịta ka nwoke na-asị nwaanyị eyi na trauza mana ihe na-ewute mbụ na ị ga-afụ nwaanyị a na-eyi trauza ijekwubie ebe ị chọrọ ka nwunye gị yie trauza. Why would you even approach nwaanyị a na-eyi trauza n'isi izizi? Ị chọrọ trauza na your marriage? Yes. Kedu ife ị na-achụlụ nwaanyị a na-eyi trauza na-asị gị na nwaanyị akwụgheri ọnụ isuwe nye ntị n'aka anụ ụgha anụ o suwe gị ntị na-ama ọnụba gị ya sị na mistake mba maka na ọ gwara gị ya mgbe gị na ya na-abụ na-abụ nwoke si gị na okwu nwaanyị abụrụ ife ị chọzie ọ bụrụ na ịbata ọnụba gị ka okwu gị bụrụ ife mba na o nwere ka okwu gị ga-esi wee bụ ife maka na ọ gwago gị na okwu nwaanyị abụrụ ife abụghị ya tago. So n'ime mistake of marrying this guy si na ịmara all these things nke a bụ onwe gị ka ị na-asịla asị abụghị ghọta ebe m na-eje onwe gị ka ị na-asịla asị ihe ọbụla ọ gwara gị kịta bụ ife ọ ga-enye gị and adị m happy na ọ na-agwa gị na-afụ n'anya ọ na-ese okwu dịka nwaanyị na a ga-esuwe nwaanyị ntị idugoshon na ọ ga-akụ gị ife ịmanye trauza na ihe ọ chọrọ ka ị na-eyi mmeri amaka ka ị ga-eyi maka ọ chọrọ nwoke ọzọ for your cause no ọ chọrọ ya so ka ị mara amala ọbara uru na ị na-ezu ya ezo red flag jụrụ ebe niile unu ji ntị unu wee nọ ọ bụzịkwa nọọ ife ịchọ den abụda bụrụ ife ịchọ den agwụsịkwa dọkọra m nọ na ada agwa onye maala ife chaa n'anwụ mbanụ ada agwa onye maala ife chaa n'anwụ tata ka bụkwa gboo funuru m nwaanyị agaghị na-eji inu dị na-eche echiche ọ na-alala ụla ọ ka anụba akwa dị manụ ịnụbazi anya ee afa gị bụ sọrị ịghọta ebe na-eje mana ọ bụrụ na ife ị ga-emenwu ọ bụrụ na mama gị na papa gị na ụmụnne na ọnya na fa ga-ebi den ị nwere ike ị na-ege ntị ifefa na-akọ mana ọ bụrụ na ọ bụrụ onye na fa ga-ebi den ịma na ị ga-ebu nwunye so gị bụrụ m onye na-anụ dị na-eche uche na ọdị ị kwesịrị ịdị happy a na-akọghịrị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.